bụrụ eziokwu ya ka ọ na-emegide ọdịnaka onye ọbụla ege ntị na mmụọ mmadụ anụrụ ma anya ọ bụ eziokwu ọ baghị uru ka mgbede ala maka na mkpụmkpụ emegbuo m ibe onwe ka m si ba n'ime ụlọ ahụ achọkwuo m achọ ndị njem ọzọ ọkụ eziokwu a sị gị ike oge okenye ji akụ mmanya bịakọba ọzọ onye chiri kama na obodo ibe gbara narị pg ekpekwe ekpere wee bido ya bụ ibe kpọkọ uju ka ezi weta ọjị chọwakwakwa ndị ụka anyị ma ndị Igbo kedu mgbe e ga-eji cheta anyị ka njụa Ogbuoja ahụrụ m ezi na-agwa m agwa na ọ na-eme asọrọ ọgwụ ka asọrọ ọgwụ nnatalakene mkpụrụ ụkparị onye nke isi Igbo ka m bịakwa agbalụọ ngene ka anyị nọ ọ bụ eziokwu agbalụzi akịrị igorokwu ya ma ọ hụrụ nne mụrụ na-ekwe anya ụfọdụ si na agbalụọ ngene na ahụ ugbo mana eziokwu n'omenala Igbo be anyị Igbo a na akwụkwọ ọbụ eziokwu agbalụọ ngene na-ejebekwa ibe o sorokwu na ndị iche ebe anyị nya ka o ji abụ Igbo kpewe ekpere onye bụ onye ezigbo onye Igbo nwe omenala be anyị kpewe ekpere ele wee si jide ọdịnaka ịkpọ agbalụọ ngene ka ọ gbara otu maka na Igbo kwere na ọ bụ ndị bụ jebere ibe na Chukwu anya o nwebeghị onye dị ndị wee bụchi ya Dr. Ibe na-eme ọ dịkwa ka anyị jiri ebe mkpu Igbo si na ọ bụ ndị nwụrụ anwụ na-abụchiri anyị ọ bụ eziokwu onwego onye na-ebe mmadụ ndụ wee bụchi ya ọzọ nnukwute mmọnwụ ebe ị ga-edebe ndụ ibugochighị anya ndị ọ ga-abịakwuo sị na anyị ga-egoro ndị iche ebe anyị nwụrụ anya ọbịa na ndị iche anya na-akpọrọ ikpere arụsị oduzie nke ekele n'ụka ka ndị ole ndị ụka si ekpe ekpere akpa ọkpọrọ ya sọ asịmkwe ya ọrụ anya ya ndị ọka tiziri Igbo Pọl nwa na-akpọ onye dị ndịrị onye nwụrụ anwụ ọsọ abụrụ m bishọp ọkwọnatawa abụrụ m bishọp ọkwe nwere ndị ichie n'eluigwe bishọp ka m na-atụ ọkwa akwụkwọ nsọ mere ka anyị mata na e nwere ndị ichie n'eluigwe 24 elders ahụha ndị ole ka njụọ ọnụ emetara ya n'akwụkwọ nsọ kwuo na among the 12 tribes of Israel na-enwere 144,000 elders ndị nọbụ na alaeze eluigwe ndị ichie ọkwa eziokwu Jizọs na onwe ya ọ nọ n'elu ụwa o nwere ebe a kpọrọ Mountain of Transfiguration ebe ọ kpọrọ mgbe Moses kpọrọ ndị Elaịja ndebe anya ọkwa eziokwu o nwezie ka Jizọs si wee jekpọọ ndị ichie Moses na Elaịja abatate n'ọnwụ ndị ezi ọkị n'aka m na-akụ ibele ma na ọbụ ihe aka ọ mụ ogologo akọkọ chekwa ibele na ọ chekwa ya ekwekwa ọpụta ngwa na ana na-abịa asị na ugwu nkwanyere nwaanyị ji amụghị dị ọkwa eziokwu odogwu ọ na-eme ndị ụka mere anyị ibe a na-eme anyị ụfọdụ a na-ama ajụ eluigwe nwụọ na akwụkwọ ndị ụka aga ụka mara maka na Igbo sọ bịara bụ onye abịanwu ihe o yi awa na akụkọ ahụnanya ma onye Ogbuoja cherekwe ime mmụọ ọmụmụ eme n'utu eme nkeri dere na-edere ndị ọzọ o nwere ka o si abịa n'isi omenala Igbo tọrọ ụtọ omenala Igbo amakwuo onwe ya Igbo a na-akpagbu mmadụ ọkwa eziokwu ya ka Igbo ji nabata ụka nabata okpukperechi dị iche iche Chukwu ga na-echa na-ekpere mana n'eziokwu o nwere ka ndị ụka si ọrịa anyị ele akụba si ọrịa anyị ka ndị alakụba si adọkwa ịhọrịa ndị ọrịgwo na ndị ụka eme ihe kpatara ya n'omenala Igbo be anyị kwuru n'eziokwu mana mgbe ndị ụka bịara pati akwụkwọ nsọ n'aka nri were mgboro orire n'aka ekpe akọwara gị maka ere ere nwanne ọkụ Igbo ka ntụọ onye elelele ọka dị ntụọ maka ntụọ onye elele ọkụ ojewalugbo ka m bịawakwa mmalike nnekwute mmanwụ ọkwa ka m n'okwu ịma na ọ bụ adị mma ochie ka nnụnụ ji emere n'osisi kpọrọ nkụ
ochie anya ka e ji etute ochie ụzọ mana ọ bụ ochie otu ka e ji atụ atọ n'ime ọmụmụra ka eji ọkpara ngwagere ntị omenala anyị na-ekwu okwu ya onye ọbụla na-ewe ya nwa ụfọdụ ahụghị igwe elesi wee tụọ kedu ka e abụ ewe ọjị na anyị a ga-echefu idemere eji iwe n'ime ọjị ọkwa ndị iche ka anyị yi ụzọ kpọ bụ ewe gbara Chukwu ndị Igbo a na-ekpere arụsị nke bụ nnene Igbo na-ekpere Chukwu ife a na-akpa arụsị ịbịagbo na-achị nwe anyị nọ n'eziokwu ụmụ arụsị ọbụla ịkpọrọ asị ya ịjụọ ndị iche bụ ife a ga-agwa ka Afrịka Igbo erutenya na arụsị ọ bụghị ife anyị na-ekpere ife ji weta arụsị ka e were nụọ ọkụ mba na mba kọmụna wụọ ya ka eji erute arụsị ọ bụghị ife anyị na-ekperu onweghị mgbe Igbo ji ekpere arụsị ife ji rute arụsị bụ pawa ike nrute kọmụna wụọ ife ya eche mba ma ọ bụ sie ike ọ bụghị okpukpere Chukwu kama ife a na-emeri ebe ahụ gwa ife ejekwa ya nye ife a na-eri ọma onye na-akpa egbe zere kwụrụ maka na ite aka odogwu na aha na-abịakwa mgbe afọ anyị na-ekwu okwu ya isi Igbo nwere alụ nsọ onye mere alụ onye mere nsọ alụsị abụ omenala anyị ọ bụ ike nrute tata ka ọ na-abụ ụmụaka ịkpakiri ike o nwere ndị na-eme ya oje na ya na-eme ya ahụ oje gwọta ọgwụ were mere ya ahụ wee nataba ndị ọcha ego every month obodo ibe eji elekwa ọgwụ ekwa ya ebe ahụ ka alụsisi wee nọ biko ka njụọ onye ya bụ owekwa ọgwụ ya ka njụọ olu ka ndị ụka bịa sị na anyị na-ekpere alụsị ife ndị be anyị na-eme bụ na anyị nwere minz anyị ji ahụ Chukwu anya dị onye minz Igbo si ekpere tibe bụ ịmara nna gị nwụrụ ahụ ịkpọpụrụ ya onwe ịbadere ekwe ya ọkpara Chukwu maka na ọ bụrụ ahụ bụ ihe esi mana Chukwu azaba ekpere maka ichebe nna gị ị na-ekpe ekpere kedu Chukwu ị na-ekpeziri ọ bụrụ na nna gị ahụ ihe ekpe ekpere ịkpọpụrụ ya ọkpụ eziokwu taa na ndị ụka abịakwuo onye ọbụla na-eje ụka mana ka mgba ma ụlọ niile imirikiti n'ime anyị ma mụmụ Ogbuoja na ndị bishọp onwe onye bụ ezigbo onye ụka ọmụmụ ihe bara ya Jizọs ya n'elu ụwa kụziere anyị elesi ekpere bụ ife ọbụla anyị our Father which is in heaven ndị bụ anya ikpebesi ekpere chekwuo nna gị mgboro ahụ ịbụ ihe anya kedu fada nke onye na-akpọka ndị ọnụ Chukwu chetara nna ya gị na ikpere ekpere nna gị ahụgbo ichekwuo ya onye chefuru nna ya kedu afọ onye na-aza ka ndị ndị Igbo afọ onye ka ụlọ na-aza ọkwa afa nna gị ma ọ bụ nke nna ya ọ bụrụ na o meghezisi ya emezisi ka ndị okene ndị Igbo be anyị ka a ghara m ikwuru n'okwu ka m were kasịrị ọkwa akpa n'ihe ọkụkọ ji ya gbapere mụ na gị n'ezi mana n'eziokwu onye ọbụla ya ekpere Chukwu ije bụ ụzọ chete nna mụrụ gị chete nna nna mụrụ gị maka mgbe ụka bụ na nwazi bileshon ahụ ọ na-ekpere Chukwu n'eziokwu n'akwụkwọ nsọ Jizọs bịa n'ụwa akpọrọ ya Jesu nwa David 14 generation after David were mmụọ Jizọs ndị na-akpọ eziokwu mana aka na-echete David n'akwụkwọ nsọ ịgbaka akpụrụla oge anyị oge elechara ihe ebe nke be anyị nna ya ukwu nwa ka ọma abaghị aka mfada ka anyị okere o nwere ihe o siri ike ịkụziere ihe esi eluigwe maka na ọ ya bụ sọsọ ụzọ eji esi eluigwe ị na-akpọ Jizọs nwa gị amaghị aba nna gị ọma ha nna nna ya ọga eziwe ya bụ igwe n'eluigwe nwere agbụrụ a na-abụ Izrel n'akwụkwọ nsọ enwere tribes ọ bụ na ndị ụka nwere ike idecha ndị tribes n'akwụkwọ nsọ kedu ka bụrụ oge gị esi na n'iyi obodo omume onye ọdịkwe m eziokwu duodi m Ogbuoja